be anyị na-anụgo n'ihe anyị na-ekwu n'ụbọchị nke taata tupu anyị gawa ịga zuo ike anyị sị ka anyị gaa ka anyị gbatụta ukwu wee hụrụkwanị mmiri n'ihi na onye ziri nwata ya ga-agba ọsọ ga-enye glukos ọ ga-aṅụ anyị echighọtagokwa ịkasị esi were na-abata ọkwa n'ihe na-eme n'obodo na isi mbido TV ka anyị ka nọ. Isiokwu anyị n'ụbọchị nke taata bụ kee ụzọ kacha mma iji wee mee njem. Ụfọdụ si n'ụgbọ elu, ụfọdụ si n'ụgbọ ala, ụfọdụ si n'ụgbọ mmiri, ụfọdụ sikwa n'ụgbọ nke na-agba n'okporo igwe nke a na-akpọ tren. Wee na-asị ka anyị tụlee kene ka anyị jikọta aka n'ihe niile ọnụ tụnee ya mara nke ka mma n'ihi na ihe mberede nke mere ụbọchị na-adịghị anya o metụtara onye ukwu metụta onye nta onye mere anyị ji wee sị n'ụbọchị nke taata ka anyị zukọ ka mụ na nwanne m nwoke tinye ọnụ n'okwu a wee tụkwa narị iji wee mata nke kasị mkpa nke kasị mma nke ya wụ ịkụnye na-eje njem ga-eru ebe ị na-eje n'udo na ọṅụ n'ihi na ọkwanị ebido njem ruo n'udo ọkwanị ya kasị mma n'ihi na agbakọta ọsọ ị na-agba ebe ka ị na-aga eje ana ọnya bụ isi ijem. Nwanne m nwoke wụ Chidebere, biko kee nke kasị mma ọ ife n'elu ọ ịgba n'ụgbọala ka ọ ịga na mmiri ka ọkwanị nke okporo igwe nke a na-akpọ okporo igwe nke a na-akpọ tren nke kasị mma n'uche. Agbachala m ha niile amakwa m na agbaala m ụgbọala maka na anyị socha anya nke ụgbọala mana nke elu amaghị m ka esi anya nke ụgbọelu. Ọwụghị mmadụ niile na-anya. Agbakwala m ọtụtụ mgbe ọ naghị amasị m onye niile m gbara ụgbọelu n'ụwa obi erughị ala ma ịgba ma mba ofesi ma ịgba n'ime mba anyị obi anaghị ana m achị obi n'aka tutu anyị eruo ebe anyị na-aga n'ihi na ọ naghị amasị m ịnọ na ihe ọbụla ebe ọbụla ọ ga-abụ nnọdụ akpọchipụcha m ụzọ ọwụ na ọsọ gbawa ma mma ebe ị ga-esi ya agba ọsọ ana m ahụ ebe anyị na-aga mgbe ụfọdụ a na-ajụ ndị a na-akwọ ụgbọelu kedu ka ha si ahụ ebe anyị na-aga. Ọ bụrụ na anyị kwọpụ ụgbọelu anyị zọpụ site na Lagos si na anyị na-aga ihe dịka mba Owerri amaghị kedu ka ha si amụ ụzọ. Ụbọchị mbụ m nyere ụgbọala site na Lagos were gaa ụzọ mpaghara ọwụwa anyanwụ ụzọ ụlọ ụzọ ebe anyị bi agbafere m ụzọ m mgbe ọzọ m hụziri onwe m na Ibadan m sị gịnị nwe ihe nke a biko n'ihi na etinyebeghị nke a na-akpọ road sign. Ịhụla ya so ọ na-adị m ka ndị ụgbọelu mmadụ ikpu isi ka atụkarịcha m ụjọ mana ọ bụkwa ya bụ nke na-agakarịchasịrịrị werere ọ naghị otu ntabi anya iru ole ebe ị na-aga. Ịhụla ya mana ama m na nke ọbụla n'ime ha nwere ọghọm bụkwanụ ihe m na-amaghị ama m na ọ na-amasị gị ihe dịka nke a na-akpọ ụgbọ okporo igwe. Nke a ọ na-amasị m n'ihi na ịbanye n'ime ya ị na-eje njem ị na-enegharị anya n'obodo fụ ka obodo dị sikwa n'ime wee na-amụta ihe n'ihi na a sị na travel is part of education. Onye njem ka onye isi awọ ihe wee mara ọkwana ya mere nji wee fụchaa ihe gbasara njem nke okporo igwe onye mere nje like sia ya n'ihi na ị na-aga na abatụna m ofu ugboro ka m batụgo n'ime ya na nke obodo anyị na-agbanyeghị ka ọ dị esi m mba ebe m bi were gaa ya ọ dịghị anya wee gaa n'ime Lagos Island abara m ya na-agbanyeghị ntụ ọ dị o biri umeala ya mere emekwa enu m ana nsịghị na ụgbọ njem nke okporo igwe ọ kasị mma. Ọkwa abatụla m ya si Enugu ebe anyị dị were gaa mba Kaduna ọ bụghị obere ihe abalị abụọ ka m nọrọ gba ha adị m nwa obere ana m agụ ebe praịmarị 6 mgbe ahụ were gaa ya ọ tọkwara m ụtọ mana otekasị ọ na-adị anya oteka ịma ndị Igbo si na eje ana n'ọnya bụ isi nje ọ na ka mma nke ọ ya awụ ifepụ tupu ị na-ene anya na elekere irugo ebe ị na-aga ọka mma ọ na nwee eji nọkọta ịba anyị n'ugbo okporo igwe ị nọrọ nnọọ chefu fokwa okwu ọzọ gị ndị ụfọ abalị 3 maọbụ abalị 2 abalị 4 n'uche nke a dịkwa egwu a na-agba ọsọ ebe ka agba eju
a na ihe niile na-emezi ọsịsọ ugbu a nweghị onye n'ihi na asị na anọ na jet age a na-agba mana a sịkwa na e nwere nke ọhụrụ nke igwe okporo igwe ahụ nke na-efe efe a sị na ọ zọpụ na Lagos nkeji 5 ọ nọ na Ibadan Ibadan ọkwa nke ahụ ga-amagburu onwe nke ahụ magburu onwe ya enwego na mba ebe eji aga njem ọ makwa mma mana ịma na ihe na-atọ ụtọ ọ na-egbukwa egbu ntu nke agha si agba onwe ka ihe si wee mee ịma na ndụ ndị mmadụ agwụna ọgwụgwụ ndị mmadụ agwụna mana nke ahụ makwara mma n'ihi na ịzọpụ njem tupu ị mara ihe na-eme iruga ebe ị na-aga. Ọ dị mma. Kedu maka ụgbọala nke onye ọbụla ma ụgbọala kedu ihe ndị ị ga-asị kene na ọ bụ uru dị n'ụgbọala? Ụgbọala makwa anyị mma karịsịa onwe dịka onye nwoke na-akwọ ụgbọelu si na ebe ihe ụgbọelu ji wee jọgbuo onwe ya na njọ onwe ka ihe si wee mee ịmasị ka ị paakị tụ nene mara ihe na-eme omena mana ụgbọala wee na-aga njem ụgbọala onwe ka isi wee nụ fio na-adịrọ mma ga-eme gịnị gaa paakị tụ pụta n'ụgbọ gị nene mara ebe ihe na-eme mana ụgbọelu ọ dịghị ntu aha ọwụ radietọ ihe nenekwa na ya fụ ihe na-eme mana nke ụgbọelu ọ dịghị ntu aha ọnya mere o nwere otu ọ ga-adị na nke ụgbọala gị gaa hapụ ụgbọala ahụ banye ọzọ nke ụgbọelu ọ dịrọ ntu afọ na ọ dịghị ntu aha ọnya mere ji nnesi ya mberede ọbụla mere n'ụgbọelu ọnya mere o meda ha na eluigwe ga-akwụ ụgwọ n'ihi na ịma na o nweghị onye nke na-apụta ka ị ga-esikwu mmakwunye onye nke gị ma mma na ewere ihe niile etiesi ya n'akpa mmadụ agwụgo nke ka ị ga-esi ya ma onye nke bụ onye ụgbọelu ọ jọrọ jọgbuo onwe mana ọ na-atọkwa ụtọ mana ịjụkwa m sị na nke ji nwayọ aga n'ihi na eje ana ọkwa na-ewu gịnị isi ije mana ọkwọ ụgbọelu ahụ ka sị na ndị ọkachamara sị na ọ bụ ya bụ ụzọ kacha nwee nchekwa ma na-anaghị enwe mberede karịcha ikwetere na nke ahụ. Ịma ihe dị n'ihe bụ onye ọbụla na-ekwu uche ya ọ bụ eziokwu ha awụ ndị ọkachamara mana onye ọbụla nwere uche nke ya ha chịkọtacha ihe niile gbasara ihe mberede metụrụla n'ụzọ njem niile na nke ụgbọelu karịchara na mpe. Ọ bụ eziokwu ihe ha kwuru uwe eziokwu maka o nwere onye na-akụ ọkpọ ma onye a na-akụ ọkpọ na-ewu ewu ya na-akpọ Muhammad Ali ọ naghị ekwe aba n'ụgbọelu ọ dịghị aba ụgbọelu e nwere ọtụtụ ndị na-adịghị aba ụgbọelu e nwere m ọyị nke agwagwo m ya bịa obodo ọ sị na ya adịghị aba ụgbọelu na ya chọọ ịba ụgbọelu mara agha agba ya ọgwụ ụra ya banye anya arahụ. Ọ dị mma akụkọ dị otu ahụ yiri nne anyị ga-akọ nwere enyi nwoke nọ ugbu a o nwere ihe a na-akpọ stroke n'ihi na ọ bara ụgbọelu ọ bụghị ihe eji Igbo agwụ onye ọcha biko jide ya bụ ụkwa ka anyị weta akị ya na ya ga-eso aga anyị ga obere ezumike ọ ka bụkwa ihe na-eme n'obodo isi mbido telivishọn ebe